Nkiri ka a na-ekiri ogudu mana ejiri ogudu eni ozu. Nkiri ka a na-ekiri ogudu mana ejiri ogudu eni ozu. A na-ekwu na nwa atani nwe anya okpokpo, o burukwa elu mmadụ n'ala. A na-ekwu na nwa atani nwe anya okpokpo, o buru ilu mmadụ n'ala. Onye kpọrọ mmadụ asị adịghị etu ya afọ ọzọ. Onye kpọrọ mmadụ asị adịghị etu ya afọ ọzọ. Nwa enwede enu ọfụna ya na nne ya ahụrụ ọgbọ. Nwa enwede enu ọfụna ya na nne ya ahụrụ ọgbọ. Onye na-amaghị na ọ ga-echi ọzọ chie ọzọ, gbara oriri ndị ọzọ gbara onye isi. Onye na-amaghị na ọ ga-echi ọzọ chie ọzọ, gbara oriri ndị ọzọ gbara onye isi. A na-ekwu na ọgọdụ ezughị ukwu ọgbawa egbe. A na-ekwu na ọgọdụ ezughị ukwu ọgbawa egbe. Onye akpaghasị gbuo agụ asị na ọ bụ nyawure dịka ogbu. Onye akpaghasị gbuo agụ asị na nyawure dịka ogbu. Nkụziela nwata n'okwu ogirisi ebe a na-efe alụsị, osisikwala ọrịga n'ukwu mkpọmkpọ ka ya mmanya kaba. Nkụziela nwata n'okwu ogirisi ebe a na-efe alụsị, osisikwala ọrịga n'ukwu mkpọmkpọ ka ya mmanya kaba. Ọ na okenye atọghị ilu ka amụsụ, ụmụazị eri oke ya. Ọ na okenye atọghị ilu ka amụsụ, ụmụaka eri oke ya. Ajọ omume dị njọ dịka ntụ, ikpofuo ya okporo n'ilu okporo n'azụ. Ajọ omume dị njọ dịka ntụ, kpofuo ya okporo n'ilu okporo n'azụ. Nkụziela onye ara ka esi eje n'ubi nne ya, ọzọkwana ekwe n'okporo ụzọ ka ya mmanya kaba. Nkụziela onye ara ka esi eje n'ubi nne ya, ọzọkwana ekwe n'okporo ụzọ ka ya mmanya kaba. Ọgbọkọ nwa enwe ịracha mkpụrụ otobo isi, n'ọkwa na ọya anyụ nkwụ ya. Ọgbọkọ nwa enwe ịracha mkpụrụ otobo isi, ọkwa na ọya anyụ nkwụ ya. Ihe ọ sọkwara ji afọ anya too ogologo, nke anya wụ ya ọgbọ. Ife ọ sọkwara ji afọ anya too ogologo, nke anya wụ ya ọgbọ. Mmee zekata ọkwa anya nzedowe, ma ọ na onye na-ewe ogo akwụsịrọ. Mmee zekatara anya nzedowe, ma ọ na onye na-ewe ogo akwụsịrọ. Nkiri ka a na-ekiri ogudu mana ejiri ya eni ozu. Nkiri ka a na-ekiri ogudu mana ejiri ogudu eni ozu. Onye rie anụ udene fichaa ọnụ, matakwa amata na nsị udene dị ya niile. Onye rie anụ udene fichaa ọnụ, matakwa amata na nsị udene dị ya niile. A na-ekwu na akpa ezuru nwa dibịa, ofe ka chere ebuo. A na-ekwu na akpa ezuru nwa dibịa, ofe ka chere ebuo. Nka kwụpụ egbe gbawa ọsọ ka egbe ghara igbu ya, egbe ekwutebughị ibu. Nka kwụpụ egbe gbawa ọsọ, egbe ekwutebughị igbu ya. Ọsụsịkwa na ọ ya aga na-eyipịa, mana ọ na ife dịrị ya mma. Ọsụsị na ọ ya aga na-eyipịa, mana ọ na ife dịrị ya mma. Ọsụsịkwa na ọ maka ọ dị njọ wee na-aga n'abalị. Ọsụsị na ọ maka ọ dị njọ wee na-aga n'abalị. Mmee zekatakwa anya nzedowe, ma ọ na onye na-ewe ogo akwụsịrọ. Mmee zekatara anya nzedowe, ma ọ na onye na-ewe ogo akwụsịrọ. Ugwu mmụta ịgbaji ukwu, agadi nwaanyị amụta agaghị ezuo ike. Ugwu mmụta ịgbaji ukwu, agadi nwaanyị amụta agaghị ezuo ike. Ada asị onye tọọ ose nwa mmiri, n'ọfụ ya ọnwụọ. Ada asị onye tọọ ose ya nwa mmiri, n'ọsọ fụ ya olu mmiri nwa. Okenye lachara ọkụ sizo ụmụazị tiwe anya. Okenye lachara ọkụ sizo ụmụazị tiwe anya. Okwukpa agadi nwaanyị mkpọ na-abụ ọgụ ife obu n'ụkpọ ọnụ. Okwukpa agadi nwaanyị mkpọ na-abụ ọgụ ife obu n'ụkpọ ọnụ. Nnekwu mmụọ nọ karịa n'ọgbọ, obere mmụọ agba enye aja n'anya. Nnekwu mmụọ nọ karịa n'ọgbọ, obere mmụọ agba enye aja n'anya. Dibịa onu ike adịghị agbara onye ori afa. Dibịa onu ike adịghị agbara onye ori afa. Enewu koro anya enwe anya ji agwụ n'ọba. Enewu koro anya enwe anya ji agwụ n'ọba. Ọkụkọ ọcha kụchaa nku, egbe amara ebe ọ nọ. Ọkụkọ ọcha kụchaa nku, egbe amara ebe ọ nọ.